Onye ọjọọ ji akpụ ụzọ. Sasa ya okwu ọgwụgwọ. Mere ya mere. Ọyọ. Ọyọ. Nke a wee na-aka na ntị. Achọkwa ọzọ ya pụta ebe a. Ebe a ya bụ ọchịchịrị. Okay. Iwe were. Contestant number 8, biko kọwaa onwe gị. Ndewo. Abụ m nwaada Ikamba Chinenye. Esi m n'obodo a na-akpọ Umuduberu nke dị n'okpuru ọchịchị isi ala Mbanọ, Imo Steeti. Biko, ka ihe a ga-akpọ ejiji a n'iji n'aka nwoke gị. Nke a m ji n'aka bụ ihe a na-akpọ otu nke eji eje ọgụ mmụọ. Ihe m anya na-abụ ihe abụ akpa nko. Akpa ihe akpọrọ ya bụ akpa aja. Eji m etinye akụrụngwa m ji eje ọrụ mmụọ. N'ime akpa aji a, ihe ndị dị na ya gụnyere nke ọfọ ka m ji azọrọ ndụ m na ma njebe agha mmụọ ma ọ bụrụ na oju a azọdị n'ihu m, ewere m nke a jide ndụ m. Nke ọzọ dịkwa n'ime akpa a ka nkụ, mana m na-ekwu ya ebe a. Thank you, contestant number 8. Thank you. Please, let's have contestant number 9. Contestant number 9.